afụlụ m nwaanyị adị m mma m chọrọ ịnụ. Ngwa ejebe befa wee lụọ bụ na ndị befa kwụsie na m ga-anụ ya. O wee n'ụbọchị anyị ga-agba nkwụ. Etu mami ya si ekwughalị nke ọbụla edele ya na-asị na orikekwa mami ya sị biko gị mebe na ya nwekwala ndị grupu na ya nwere nke a na ya nwere nna anyị gbara mami ya na-etiche mana dị ụtọ na ya emege gị oredi emuche anya gbaa nkwụ ya na nkwụ ya kọsịrị ya much ịghọtago ya wee mesie gị this lady wee bata dị ụtọ na if ya spend the too much nye decide ya to have fun for 2 years before ha wee wed ya wee mụba nwa ịghọta na ya chọrọ ịrush into ịmụba nwa without her enjoy nwunye nwee ndị maka esi eme enjoyment you know. So ya na nwunye bido bili nnọọ ịmagolu na nwunye bụkwa ezigbo mmadụ na a good wife ka ọ bụ until ha wee decide ya na ha ga-agba akwụkwọ na papi agwabaziri okwu sị anyị agba akwụkwọ na ọ bụrụ iwu na ọ ga-eme nnukwu wedding akwa ịghọtago ya wee decide ya kafama obele wedding ya wee jekwa ịkwa ọgịa nwoke kwela ọgịa nwaanyị ajụ si na ya kwere na ya nwere ndị grupu na ya nwere nkewa na ya nwere nna ndị nne ndị nkewa ndị nkewa ya wee si ada fachọrọ ime obele wedding n'ife fachọrọ ime invite bụ only 50 people ya wee nata wee gwa nwa ya si a na-ekwugo na small wedding ka fa ga-eme maka na nkwụ ha gbalụ buru ibu too much and dị no cost ya so much. Ha wee bie 50 card etufasi wee discuss wee kpolu 25 wee kponye ọgịa nwoke osimala wee gbadisa umeala ka ekpojelefe 25 card o wee bido wee kpọbịa ya na phone kpọkata ya na ada epik o wee mele 37 to voice note na ọ bụrụ na obiro 500 pieces in fact ka ama na-ejize 200 fawa 100 na fama mbịa wedding o nwaanyị ekwere ka ya lụọ ọlụ o ya wee drop phone ya na-ekwezi epiki call ya nwaanyị wee melie 37 voice note na-agwa ya na fama mbịa the wedding o nye echekwa na egwuregwu fama na-eke kaadị di ewesi na ọ bụ na ọma njeni a ga-eje maka na di ekpọrọ ya na phone nye piki phone nye piki call ya ọ sị ma ọkwa na ya di wee kebe kaadị o kesie kaadị ọ sị m na nwanne nwaanyị nke ada nụrụ di na ebe Fabia dọrọ 25 like na mmadụ bi ọka ma ọ bụ na ịma ọka nwanne nwaanyị abili Ọnịcha ana nwanne nwaanyị afọ na-eme ọfụma anya na die o wee gwa papa fa wee sịfa na moto ewetala fa ya solu fa wee bịa na o nwere ndị ga-esikwa ebe afọ ha nọ n'Ọnịcha wee solu ha wee jebe ịghọta na so na ọ bụ na ọbịaza ka ndị afọ baa na nnukwu moto enyere fa ka nyanwa bụ papi ya banyezie na moto nke ya na die ịghọta anya na mami ya ọsị m nna ọkwana ya ewelu ụtụtụ di wee kwadosie nwaanyị a wee kpọchido die n'ime ụlọ nwoke kwadosigo wedding ọsị m nne ndị niile di emere invite wee bịa o nwaanyị abụla oche dọba n'iru ọnụ ụzọ nọla na jụ na Farman Cross die nọ n'ime ụlọ na-ayọ ya bikocha ndị mmadụ nọ n'ilo na-ayọ ya bikocha ọsị m na ọ ga nwoke na-anụ ezigbote onye ala ọsị m na ike kwụọla ọtọ gwụfa nza dịka nza na-echefa na họl na fa bịara nwanne nwaanyị wee cheketa fa ọfụrọfa nwanne nwaanyị wee gbalụ wee jebe wee sị ka ọ malụ ma onwe gị ihe mere papi ya na papi ya ada aza mami ya ada aza ịgbagolu na nwere onye na-epik kọl ya o wee gbalụ wee jebe wee pụta bụ na mami ya nọchiri ọnụ ụzọ kpụrụ mma dobe n'akụkụ mechisi ọnụ ụzọ si na nwere ebe die na-eje ndị o mere invite ụfọdụ anabago ụfọdụ nọ n'ebe afọ ka ụfọdụ yọkọtara ya biko ịmago n'iwu owu efe ha anaba papi ya nọlụ n'ime ụlọ ka a bịala na ada anụzikwudo onu papi ya maka ndị echego fa for almost 2 hours ndị na-eme wedding nọlụ na-echefu nwere onye nụrụ onu fa ya wee bata ya nwanne nwaanyị wee bata wee fụ mama ha wee si akedu ife ma na ọ sị na ekwugo na o nwere onye ga-eje that wedding ya gbaa ndị bụ akwụkwọ sọsị ya ụfọdụ ụmụnne nwaanyị Chineke bekwalụ na ebele this lady wee yọbi o wee jụ the lady wee pụọ wee je gote boys ụmụ nwoke wee bịa wee kụwa ọnụ ụzọ ọ bụrụ na papi ya dị n'ezinenu bedi na-achọ ka ọ nwụrụ na ndị manụ nwebu BPO ịghọtago ewebuli ewere ọsha anyị ụlọ ọgwụ ọ bụrụ na BP nye nọ na the highest ọ bụrụ na BP nye nọ na the highest ewe hapụzi aba wee sụbazie ukpo gwabazia the man na o gwere ọzọkwa na onye ji wedding nọọsụ ụmụnne ndị sa other places wee jebe bife jelo the wedding ọsị m nne ka emesizialụ the wedding nwanne nwaanyị na di wee bịa wee na-akọli ya ife men ya wee sị nwunye na ya chọrọ ịfụ mami abie na nwunye dị ime ya wee sị nwunye na ya chọrọ ịfụ mami abie
na ebe ọ bụ na ọ jụ na ọma mbịa wedin ya bikos na ekpokosịrị mmadụ na etu afọ ka ọ ga-esikwuju na ọma mbịali ọmụgwọ. Ịghọta na andị na-agwa nwunye wesịa na ọ bụrụkwa maka na na-agwa nwunye gwa mamịa, nwunye gwa mamịa, mamịa sị anya nataba na ọ bụrụkwa na o bulu nwa ma ọ bụrụ afọ ime ma ọ mụrụ nwa wee na-abịa nna ya, ọ nalụ onye chietesikwara. Na ife a ji wee wetara anyị akụkọ bụ ọ bụrụ na ọ gọghị nwaanyị ama ego ụdị ihe a, ị ga-ekwe ka ọ bịa ọmụgwọ be gị? Bikos na ndị mmadụ gbakọ na-asị a na ọdọrọ mma na nwaanyị niile enyemaka. Yes, bikos na ịma na mgbe ụfọdụ a na-ekwu ọmụgwọ dịka ka ọmama na-abịa ọmụgwọ bụ onye na-ebenefit. No, ife ị na-egoli ya ma ọ bịa ọmụgwọ bụ just to say thank you. Onye na-ebenefit na ọmụgwọ abịala abịa bụ nwunye gị, maka na onye nwa niile enyemaka. O need the rest, o need the help, how to cater for the child, how to heal. So na nwunye gị ga-ebenefit ma ọ bụ na ọ gọghị nwaanyị abịa ọmụgwọ. So na onye ahụ ya wee sị na ọma mbịa o, na ọma mbịa isaida na mama nyanwa bịara, ọ na nwanne ya nwaanyị bịara, or any other person bịara, ya nwere ike ịgo ife ọbụla bife ga-elutie send alia, mana ịbịa bie mba. Anyị ajụrụ m ya sị ka maka enyi ọ ga nwoke, ọ sị m dat na ọ ga nwoke survive the ten kama na ịgbago na o wetukweli low more. Ịghọta, ịmagoro nwoke kwụsị ike na ọkwụsị ezi ike bikos na BP nye na that day ka ọ lekalịsị. Ọ sị m na ya notice na the woman na-ekwu ife na-eme na be die and na ọnya nwa na-eke ya na-aralụ mana ya chọrọ ya na bie. Ịghọtago? So nwanne m, kedu ife ilo ihe a nụwa this guy mee kịta ọdụmma? Ọ bụrụ gị ga-ekwe ka ọ bịa ọmụgwọ na be gị ka ọ na-ịma nkwe? Ọnya kwechili ya bịa na ọmụgwọ na bie ya send alia ife ọmụgwọ ka ọnya hapụba ya bịaba na nsogbu adọrọ na nwunye gị maala ife na nwunye na-eme ọfụma na nwunye maala ife o, mana this woman bịa na o nwere ike ichenji so many things. Na some men ada ama that na after ọmụgwọ ka nwunye fa ji echenji. Na ya chọrọ ụdị akụkọ afọ na bie ike gwụrụ. Agbụrụ m ife ga-ekwu nwaanyị nke ọ kalịlị m kama na ofe ihe na-achọ ịgwa gị bụ ihe ọbụla ị chọrọ ime ekpe anya ọfụma with your wife na ọ bụrụ fault ebe ọ isi na ọ bụ ezigbo mmadụ and make sure na ị chọrọ enyemaka maka na ịmụ nwa izizi adịrọ izi na nwaanyị afọ na-ebenefit from ọmụgwọ, not even the mother. Akwụghọtago na help ka o need, but isi m dat na o nwere ike affect nwunye gị, he might. Yes, because nwaanyị nke ike gwụrụ, onye kpọchiri di ya n'ụlọ kedu ihe ọ ga-eme nwa ya? Na-asịkwana na nsị. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.